ka ibe jiri wala maro mana ka no libido igwe mana ka mazia ka kokwaru ka kuko jazi onye naka jaramba ja tuta nnukwu ego onye naka no nuno ja tuta nnukwu ego onye kwelu na naka odiri ya mama mi kwelu na naka ilo na koko ozanga ko dadi alu na naka katwani naka jojo una mabaku kwa tuku jiri kwa naka uno maraku kwa jiri kwa naka imana naka sirike manu wada mazi ai uboda mazi na naka sirike igwe onye tolo gobadana na kotu ishie igwe onye tina naka magide dugodogu ojedu ezudo gekwenti kinu akụkọ m odogu gigari tikinu akụkọ chukwu dị akechara nka dozie na nke ọfụma were mara na mgbe ya dị n'ime ya were zudo kwuba kedu ibe ọ ji kwube zudo ka udo dịrị na nka ọya ka ọ ji kwube zudo ezudo dọdịkwa ya dị aka na n'oke mmọnwụ abata mgbo ọbụ ọja ka ọ bụ odogwu Grupos y Villayenga. Hey, Onyega Neba, no one can sit. Igwebike ọfịa n'ụbọchị tata ndị ụlọ anyị ndụ na nka niile ma President General na Patriotic Union na igwe kansụl na n'uto ife ọmụ ị na-eme n'ogbe ego ma na nka kpanecha anya sụ na-ede ekele ego maka ife anyị niile eme na-eji echi go ọfịa duru n'aka ọfịa duru ijire nka onwe ndị ụlọ eme na iteta ụtụtụ imecha anyị n'ube n'igwe ndị ọjọọ niile ikurika ọba n'aha Jizọs igwe tonu ọfịa duru na nka ọfịa duru na nka ọfịa duru anyị na-eji gị lọlọ ọfịa duru n'aka lọlọ ọfịa duru na nka lọlọ ọfịa duru ọfịa duru ya tesidoke ekelekwa Chineke nke mee ka ụbọchị a dị otu a n'ụbọchị taa ya na-asị ya nara ekele na-asị na nka biko unu emeela ọ ga-adịrị anyị na mma ebe unu chetara m Chineke ga-echeta onye ọbụla and onwezi ife na nka ga-eme nga na-ada mba ịta ahụ mmalite apụtago m. Thank you very much. ọ bụrụ na anyị n'aka m ka ụlọ bụrụ ọchị jụrụ ebere ọ ibe igwe si m bie ndị na nka kedu na ibe ụlọ si m gbe ya o metasị ihe n'ahụ ojezeberu na nka o na nka dị na nka si bụrụ bufuru akwụkwọ ndị amaka ọnọkwa ya
Amaka na-abịa ụmụdara na-esofe. Ka Amaka na-abịa ụmụdara na-eso. Ụba ha na-abịa. Etia na-esofe. Ndị chairman, Secretary General, Igwe Council. All na Secretary was here. Ndị nze na nke ọnụ ya. Ọ bụ na na-ebe ebe a were ọjị. Okay. Onye isi nze na-ewe n'afọ ndị nze na nka. Ugwumba. Amụwara m. Asụ na amụwara m. Okporo ụzọ ahụ na-awa awa, amụ na-awakwa awa. Igwe. Tanaka kwenu. Yeah. Nakadianu. Yeah. Nakamanu. Yeah. Nakatano. Gini ka amuja wamade onye ahụ aka. Gini ka amuja wamade onye ahụ toro oge n'obi ya. Anụ ịchụ n'afọ. Nke ka nkewu na ụmụ na nka lechara anya ebe kpọrọ COVID bata. Ọbaka nwere na nka. Anọ ere Chukwu ekele. Igwe. Ọkọwụtakwa m na ụmụ na nka na-eme ihe kwuru na gọvanọ sọ anyị ahịrị nne ụmụra nke bụ eyi nne. Na-eme nzere ka abụ ihe a na-eme. Ịma ọ na-echi gbasa ncha. Anyị na-eme ihe gọvanọ kwuru maka anyị na gọvanọ yi. Maka ọgọvanọ bụ onye nke anyị. Maka ọya wetara udo be anyị. Weta eze be anyị. Ya ka anyị na-ejiri. Ndị nzekere m ụnụ. Ya. Ndị nzekere m ụnụ. Igwe. Ndị nzekere m ụnụ. Kabinet ekele m ụnụ. Igwe. Kabinet ekele m ụnụ. Igwe. Kabinet ekele m ụnụ. Igwe. Ndị ọrụ nchif ekele m ụnụ. Igwe. Ndị ekele ekele m ụnụ. Igwe. Abụrụ ekele m ụnụ. Abụrụ ekele m ụnụ. Igwe. Egwu ekele m ụnụ.